Ọtụtụ ọma nọ ụmụ ọdịnala Igbo, aka m bụkwa onye nke gị, amụ onye nke gị Ogbuefi EZE-ANA Ugochi tubelu na oraifite. A sị na chi tata bụ nkwa ya akwụtara anyị ihe ọma, akwụpụrụ anyị ihe ọjọọ. Share the link, share the link. Anyị abịago n'oge awa nke eziokwu, nke ọ bụ mụ nwa bụ Ogbuefi EZE-ANA Ugochi tubelu na-anọ n'isi ya kwa ụbọchị kwa ụbọchị. Anyị nọ na Facebook live, yes, ndị enyi m kwa na YouTube, ndị our subscribers, ndị na-amadugo na olileanya na everyday ọbụla na meseji anyị, nkụzi anyị na-akụzi gbasara ọdịnala ga-abịarịrị. Ekene, asị m ị na-awa ọchịcha vidiyo ide share ya ndị mmadụ, share the link, share the link. Ya unu echefukwana na ọnwa June bụ ọnwa anyị wepụtagolo mgbe anyị ga-appreciate ndị our friends, well wishers and fans, ndị na-abụ ha nenecha vidiyo anyị ya comment ya share. We are taking note of effort niile ma nwoke ma nwaanyị na-agba iji fụ na nkụzi anyị a na-erute nsọtụ niile, maka na nke bụ eziokwu na greatest thing nwere ike imelụ to your friend and well wishers bụ inye ha opportunity a ka ha n'ozi ya, because it's a life-changing sermon or lecture about how things work. Maka na onye amara ebe mmiri si bido maba ya ama ebe o si kwụsị. The most fundamental thing you must do is to know where your problem started, the root cause of your problem. Once you know the root cause of your problem, believe in me, solution is very, very near. So share the link, invite your friends ka ha join ya n'oge awa nke eziokwu. Ka anyị na-aga n'iru, a sị na taa m nkwa ya kwatara anyị ihe ọma ma kwapụrụ anyị ihe ọjọọ. A sị m na anyị ga-ejekwaziri obodo na anyị ga-anara obodo. A sị na ọfọ na ilo na asị na-egwu ana, ọfọ na ogu enwere mkpochi. A sị m na anyị ga-adị ka echi, maka na echi adị agwụ agwụ. A sị m onye echecha ihe ọjọọ ya eme anyị ya ma onwe ya. A sị m onye fụrụ anyị lụta nwa ya nwụrụ anwụ na ọzọ ya anwụ. A sị na ọmaka ga-emere anyị, merụ nwoke merụ nwaanyị. A sị m ihe ọma na-eme na be ndị ọzọ ya mee na be anyị. A sị na osisi fụrụ anyị na-atụ ufere, ufere ya amapụ ya ọnụ. Ihe ọma ka anyị si ya mee. Ị ka weta ya mana ị ga-epụ akpụkpụ owe banye. So ihe ọma ka anyị na-asị ya meela anyị n'ụbọchị taa. So a sị m na anyị ga-ejere obodo na anyị ga-anakwaziri obodo. A sị m na akakaka ya ama anyị na jijiji ya ama anyị. A sị m na anyị ga na-alụ ka ọkụkọ na-eri ka elefant, maka na anyị bụ nwa eze na nwa eze adịghị efu na mba. Ana m agwakwa ọfọ n'isi ụmụnne anyị ndị nọ ebe dị iche iche, ndị nọ mba ofesi, ndị anọ na be nna ha. A sị m na ihe ọbụla unu bụ n'obi, ihe ọbụla unu chọtara na ọ ga-abịara unu na mmezu. A sị m na nche anyị emenata unu n'iru, na nche adịghị eme odogwu. A sị m na mmapụ adịghị egbu awọ. A sịkwazị m na unu ga na-aga n'iru n'iru, maka na oke enwe bụ n'iru n'iru ka ọ na-ama. A sị m onye si ihe iji wee nọlụ, onye si ha ji wee nọrọ anyị nọgbuo onye a na ndụ, onye si ha ji wee dịrị anyị dịgbuo onye a na ndụ. A sị m ihe anyị eri bịa, ihe eri ya bịakwana. A sị m osisi fụrụ anyị na-atụ ufere, a sị m na ufere ya amapụ ya ọnụ. A sị m onye si na akwa ya macha na mpama ya aba na nke. A sị m onye si na anyị ga-adị mma na onye a ga-adị mma,
mana onye si na ya ma dị mma na onye ahụ ama adịnata mma dị n'ụwa agwụ, mana anyị adị mma maka na ọ bụrụ onye asị ya nwụọ nwụọ. Asị m n'ụbọchị ihe na-aga okporo ụzọ na ụkwụ ama apụ anyị ama na ọ pụgoro anyị ama na anyị ga-anata, maka na ọkụ na-akpacha n'ajọ ofe ma na-agba onye nwe elu na nche adịghị eme odogwu n'iru na nwa eze bụkwa eze. Ọ ihe m kwuru. Ana m aga ọfọ n'isi ndị enyi anyị niile, friends and well wishers, ndị ihe anyị na-eme na-amasị all over the world. Ekwubiri m okwu sị na ihe ọbụla bụ ezigbo ihe ha bụ n'obi wee jee na ana mmadụ na ha ga-enweta ihe ọma ndị a wee wenata n'ụlọ, maka na akụlụ ụlọ ekwu onye kparị anụ. A sịrị na ihe ọma ya emere nwoke meere nwaanyị. A sị m onye ọbụla sị na ife anyị na-eme ama enwe isi, si were isi onye nwa tinye ka ihe anyị na-eme wee nwee isi. Ise aka mbụgo onye nke gị Ogbuefi EZE-ANA Ugochi tubelu na oraifite. Abụ m onye isi nchụàjà na Ugochi tubelu ọdịnala temple. Anyị na-agba afa gbaa afa miri emi, rụkwazi ọrụ mmụọ dị iche iche. Abụkwazi m onye isi nchụàjà na ọdịnala restoration prayer ministry, bụrụkwazi onye mgbasa ozi ọdịnala Igbo. My mission is to help people live better life. Onwe ihe ọbụla na-agbagwoju gị anya na ihe ma akụzi taa, ma ọ bụ ihe ọnwụ na-agbagwojuru gị anya n'ọdịnala Igbo, ma ọ bụ na ị chọrọ ka a gbara gị afa miri emi, send alụ message na my WhatsApp 08057837672 08057837672. N'ụbọchị taa, isiokwu anyị n'ụbọchị taata bụ ihe ị kwesịrị ịma gbasara ịga ọfọ. Gịnị bụ ịga ọfọ? Gịnị bụ ịga ọfọ? Ya nakwazi gịnị bụ iyi ụwa, the oath of life. Onye nwa bụ isiokwu anyị ji bịa n'ụtụtụ taa n'oge awa nke eziokwu. Mana bifo m gaa n'iru, ka mmakwa ọkwa dị mkpa ị kwesịrị ịma. Echefukwana na Ugochi tubelu ọdịnala temple na anyị na-achụ àjà kwa ọnwa kwa ọnwa. Àjà anyị na-achụ for 14 days, anyị kpọrọ ya 14 days rituals. Anyị na-achụ n'ọnwa ọbụla. Nke ọnwa June ga-ebido na June 6th wee last ya for 14 good days. At that for the end of that 14 days, anyị ga-egbu ebulu, sikwazi ihe saraka dị iche iche, sikwazie bute mmanya dị iche iche. Ndị mmadụ bịa na temple erikwa wee ṅụọ, wee chịkọta ya n'isi njedebe. Ya bụ na anyị ga-achụrụ ụmụ mmụọ àjà, chụkwaziere mmadụ àjà, nya ka anyị ji eweta ya n'isi njedebe na ọnwa ọbụla. Sorry. Ọ bụrụ na ị chọrọ isonyere anyị na àjà anyị na-achụ kwa ọnwa nke ọnwa June, ihe ị ga-eme bụ na ị ga-edonate token to an account. Ejizie interested, gwa m provide ya gị the account na WhatsApp. Ịchacha m na WhatsApp m, then forward 3 prayer request. Ihe ị chọrọ ka mmụọ mere gị n'ọnwa June. Na àjà anyị na-achụ for 14 days have really changed people's life. I'm a living testimony. Àjà m na-achụrụ onwe m, mana mmụọ si mụ chụbụ ya ka ndị mmadụ, friends and well wishers, ndị ihe anyị na-eme na-amasị ka ha join be anyị. Not na àjà m na-achụrụ onwe m. Àjà bụ the bedrock of whatever that is my success today. Ọ bụrụ na ị chọrọ ịma ihe ịchụ àjà kwa ụbọchị na-eme, jụọ ndị ụka Rom. Elota mgbe anyị nọ n'ụka Rom, o nwere àjà anyị na-ada achụwa mgbe anwa prayer. Anyị na-akpọ ya novena prayer, novun. All for novun ka esi nweta that novena, meaning 9 days prayer. Ọ ihe anyị na-eme mgbe anwa. In fact, that novena is the greatest prayer onye ụka Rom ma ọ bụ àjà onye ụka Rom nwere. Fada onye ụka Rom nwere ike ịchụrụ gị ọsọ ka ya chụọrụ gị àjà mass 9 days. Novena akpọ ya novena mass. Ka aga
But then jog and koala abuna. Now, what the herika ajana choke consistently, it creates massive results, especially Mobru Nebo Nyamwero Ikikere Chujabaja. Aja, put the bedrock of whatever I'm doing. Adema walk. Igo-ofo and EZE-ANA Ugochi is not the right person for you to contact. Adema Emeko Kite. You got ya? Ian name body going to Aja, we to Aja, Nisi mother. Can they judge Moroma? Ndị agbara otu mmụọ na ndị agbara otu mmadụ, ndị atụrụ ịga ekwubie m okwu n'isi ya dịka onye nchụaja chụọrọ ha aja maka na aja karịrị ọgwụ. Mana ihe mere na aja bụ na aja bụ needed consistently. Ị na-achụ aja, you communicate with the gods of the land, the forces of nature. Ndị ọ bụ ọrụ ha ịgọzi mmadụ. Manogu is based on hypnotizing, trying to cut corners, which have after effect because you have to step on toes. So all will count me out. Mana echuaja, kebe eziokwu na aja na-eme ọnụ so ihe ọbụla achụgudara aja asọvụrụ ya does not exist. I can tell you. Even in Ndokobia, we still tell you na chiha. Which is also Ndokobia. Na primary purpose o ji bịa ahụ maka ịchụ aja. Ịghọtara ya? Ndị ụka Rom ga-agwakwa na ha na-achụ aja mass every day. Gịnị ka akpọrọ ya aja? That aja ka m chọrọ iweta. So it's something that when you are doing it, it creates massive results. So ọ bụrụ chọrọ isonye na ya na aja, ịchaatị m na WhatsApp. Then n'isiokwu nke anyị ji wee bịa bụ n'ụbọchị taa bụ Igo-ofo. Gịnị bụ Igo-ofo? Igo-ofo bụ a practice enwere ike ịkpọkwa ịgọ mmụọ. Akwụkwọ Ndokobia wee sị gịnị bụ mmụọ? Ọ sị na mmụọ bụ ife dị adị dị ndụ na-enwere arụ anara afụ anya ma ọ bụ n'onu ya ma ọ bụ metụ ya aka. Meaning that spirit is something that exists. With physical eyes, these gross material eyes, you cannot see it. You don't even hear the voice, or even touch the feeling, except that your interior body, that is your spiritual. Your spiritual eyes is open for you to behold. That is why a lot of people normally see something, little thing happening in the other divide, in the exterior world when they are asleep. The reason that when you are asleep, your spirit, which is the core you, have losing a little bit from the physical, the body, the earthly clock that is weighing the spirit down. That is why in sleep you can have a peep of what is happening in the other divide. Because when their body is a little bit losing with the spirit, their spiritual eyes will open a little. Except a few individuals that are mystics that can be able to have access to their spiritual organ, the eyes, from time to time. That is the people that can feel the presence of the spirit without this yamebu. So, because if the spirit decides to visit you with the spirit aura and the vibration, you will not stand. That is why in the Bible, for I said half from more, the phantom, therefore more yes, because in the canal, you will not be able to stand the vibration and aura of this being. That being will the elemental beings, the smaller one. Talk less of the entities of powers. Everywhere will be illuminated. You will not even stand it.
unless if you fall within the categories of the mystics. They were like special beings. Can you use your language that you got here? Now, minus that, so now Igo-ofo, I want to Monday, madam. Now Igo-ofo should be the time Iji-eku. Very important. I want Monday, man. Today's lecture is the compendium of the entire foundation laying in ordinary. Because Oborona Emaro Kesi Ayo. Only he ayota. Matthew 7:7 say, your egayota. Seek, you shall find, and knock, that the door will open for you. Meaning that for you to be successful here on earth, for you to lay the core foundation about your success, you must do the fundamental things by laying the solid foundation. Even when Jesus on laying solid foundation. No more na your foundation is weak. So if you really want to lay foundation of your existence in ordinary, you have to build solid foundation. And that solid foundation must be by hearing. And then you apply it. You must, for you to be successful here, you must create time for your spiritual exercise. Because when I go for is part of the spiritual exercise. But the only problem, yes, the primary problem you are having is you don't even know how to ask. I have said it times with that number, and I will keep saying it till abandon mananante. No gay, Igo-ofo, you are during the time of your spiritual exercise. What you need, some ritual materials in what you use. Igo-ofo. Those things are sacrifice because it's something from you. And the oga mabu na mbo na ina akwụ n'ihu mmụọ, at least ka ọ ghara ịbụ oge ọbụla ịgbara aka nkịtị. Give us never lack. Mgbe ọbụla ị na-anọ that spiritual exercise, try to loosen up. Forget about your body, your worries. Forget about whatever that is hindering as in their burden. Let them be, let them be, let them be. Will it all begin? And that time in on a spiritual exercise, one, keep where's going with the able when you distraction. Obrona na under 24 hours. It did work with 5, 10, 15 minutes, 20 minutes for reflection, meditation. You are not serious. The problem is not going to. It must create time for unkupioku. When I got those things, he gave the right materials. Okay, he gain more. Yes. Ejira akan tagide anagide another chineke here. Akan tagide is not even the principle of life. For you to succeed, you must because nature, give us never lack, is one of the natural principles. Once you give, you receive. Because giving, your hands are open. But I can't tag it, held it so tight. Then even if they are putting something in your hand, it will not even enter because you already closed your fist. But your hands must open in giving. So more mona in a gani more, there is something. Yes, there is something, no matter how small. Maybe a heart. Yes, a man will eat hot will cook you.
isi ha na tata na ị na-atụsara ha nkwụ a na-enye ha nkwụ ọkụ ka ike wee dị ha wee na-alụ ọrụ ha mekwazie ka ị na-apụ ọkụ. Ị nwere ike iji nzu ma ọ bụ edo. When you are giving out that powderizing nzu ma ọ bụ edo, you are giving out something. Ị gbara aka wee bịa n'ihu mmụọ. And echefukwara na ndị Igbo na-ekwu okwu sị na aka mara nzu ama amanata unyi, because na nzu bụ ihe ọma. Ị nwekwara ike ịbịa jide candle, a candlestick, were candle a wee kwubie okwu. Example, when you are lighting up the candle, that today you are lighting up the candle. As you are lighting up this candle, let your life be lighting up. Let whatever you are laying hands today be lighting up. Key here, let every darkness vanish, because no darkness will stand before the light. Isika, as this candle is burning, let it be a burnt offering. As this candle is melting, let every negativity, let them melt away. That is what you have to decree. Decree. And once you decree them, they will come to pass. But their problem is little faith. Even I want to call as men of little faith. Let me give you an example. This is called Oji Cola. Now, anybody has seen no water Oji water. He who bring cola bring life. I know go say na example. If you remember, ndị Igbo na-atụ ilu si na ọwụ na-ejide ọjị n'aka kwa ụkwara ndị mmụọ egebe ntị. Ihe ahụ mystery fruit. The mystery bụ ihe ọjị mewu gbara ofegagharị today. Ị makwara ihe ị na-agbagharịrị na-ayọ na-eme nke a na-eme ibie, only ofu ọjị a can even bring your enemies down. Do you know? Do you know? Okay, let me tell you about Oji. Oji, I forget about it. Yes, representing 4 cardinal points, representing 4 cardinal elements. Yes, and with other elements. Man, the cardinal ones is 4. Representing the sun, the moons and stars that are all in one class. The air, the water, and the land. Oji akita nwere 2 female and 2 male. 2 male, 2 female. Ogo bosi nkuzi gi yesi na ama oji nwoke na oji nwanyị. But let me tell you the importance of Oji, the power. Ihe agwara ụlọ ọ bụrụ na ejije n'aka kwa ụkwara na ndị mmụọ ebido gebe ntị. The spirits will start listening whenever you hold this thing. It's like the attractor. It's a seed, it's a fruit that whenever you hold it, you are drawing the attention of the spirits. But you don't marry him well. Let me tell you what this psychology can do. With obi tiwa na obi gwepịara egwepịa. Ma na o nwere ike ọ bụrụ na mmadụ chee nara gị n'obi gị, ma na mmadụ na-achị nara gị ihe nketa gị, ma ọ na-achị nara gị anaghị ihe ọmụmatụ. And they sure, truly speaking, na na-abụ anaghị, honestly. Ihe ị na-ediri ime ewu Georgia, face the east, invoke the spirits, call your ancestors. When you are doing this, make sure no gị na-emetụ n'ala, because it's assimilation. When you go na-emetụ n'ala, you are absorbing the current, the energy dị n'ala. Maka na ana bụ isi mmụọ, ịghọtara ya? Onye bata na nwere ebe a ga na-arụ ọrụ mmụọ, efu na ịnido ọzọ ịgba ihe n'ụkwụ. Simple belief bụ na onye mmadụ gbara ụkwụ nkịtị ụkwụ ya na-emetụ n'ala na ịma akụ ya ọgwụ. Ịghọtara ya? Maka na ana bụ isi mmụọ. And when the person is still connected with the land, the energy from the land, you dare not what anything negative energy can do. Yes, at the early stage,
my chieftaincy stuff. Then about years me and yes. So money na chikowa we Georgia. Yes. Maoya okabacho mi Georgia we go see here. You face this. And especially when you and Yachi not in good term. It was all just face easy. Or Igo-ofo kupioku. Makano oku kuroku amona no. Iboko your ancestors, gods of the land. We're all closer to your mouth. When you cook, no chicken to be a watching with Allah. To let a complaint. Nana de to a call, I hear Melon, Nana de to a man again. And I may inherit. Mobuna and Naggy will and Obi. Mobuna and Igo-ego. Ana, Nico one in us again for. Nibukan Ewa and as a give Nana. Married legitimately no anagi. I'm not one them mother. I don't know when I need gold. Mobuna Yana, inheritance again. Kabaru Buewana. In a Buewana, Candy chair now, and the space in the Binana. Go and the Binana, one day in Nana, one day will walk through Nana, but go, but I want to get Madame Rosé. Nana be Henkatagi. Habiko. Nana amaju no you know ebe wu n'ọkụ. Ma ọ na Igo-ego na ezinụlọ aka ezinụlọ dị etu a. N'ihi na egburu ha bụ ndị ichie na ndị biri na ana na mmụọ na-ebiri na ana gbuoro ewu ana, udo ewu ana. Ọ bụkwanụ na ndị igoro ana sị na ha chọrọ igbu ewu na ọsinye ha kachi. Iwelu ego anwa si ha na ego a bụ ego ewu ana were enye ha. Anyị akpọ ya afa. Ka mmadụ o nwere ebe ngolu 2 plot and ebe nrụ pure water company. Ya company alụsighị no ndị NAFDAC ha bịakwa yesterday ha bịakwa next week for inspection before enweta NAFDAC approval. Yes, emesikwa nke a mmewetakwara ya. Egoro m ana onye ngoro ana anwa family ngoro ana ewelu m ego ewu wee nye ha. Yes, after ka nyechara ha ọ narakwa m nwe igorokwa ewu physical ewu na nnekwu ana. Jee na ana anwa wee je gbuoro ụmụ mmụọ gbuoro ana ebe anwa na ọ ma ajụwu nno yiri onye gbowu nnọọ maka na na-agba ana ngoro ego. Ịghọtara ya? Now ọ bụrụ na ị mechara ihe ndị anyị kwesịrị ime mmadụ wee pụtasị ka ọ bịa nara ịda ma ana simple thing ị ga-eme ka ị wee mata na ike dị na Igo-ofo. Iweta ọjị chọọ ọjị gbara ịnọ represent the 4 cardinal points ahịa na ụbọchị na anọ. Iweta ọjị a closer to your mouth kwubie okwu kọsalụ ndị ana the ancestors, the gods of the land. Ihe bụ your own part, as in ihe your own side of the story of ihe merenụ. Etunye bụ ana si wee bụrụ ana gị na ana abụ ana gị mana Mr. A ma Mr. B kịta na-azọ jaba na-azọ. Ịkọtachara ihe wụ nsogbu gị na ihe wụ ihe merenụ. Yọọ ha sị ha biko ha kpere gị ikpe ziri ezi na ana ka aka ọbụla ji ngozi gị ma ọ bụ ji azọ ihe gị ka ha ghara gị ya ka ha jee n'ọrụ gị ọgụ na ike niile dị ha n'aka. Ikwubicha okwu jee chọọ n'ofu akụkụ na nyaba ana were ọjị a debe ebe anwa, debe ya na ana ebe anwa. Ịwanye ya awa si ha jiri aka ha wa ha jiri aka kee jebeziere onwe gị. Aka gị ga-ana ọcha hapụzie na mmụọ na ọgụ. Ghọtara ya? Etu a ka ọ dịkwu na o nwere ike onwe ana be nna gị asị na o nwere ụmụ mmụọ emere ihe na-etu a werukwa ọjị jee wapụrụ ha ọjị. Ị na-asị m na ị nwere ego, ana m asị gị what is the problem? Na ị nwere ego abụrụkwa recognition. Ọ bụgoro na ị nwere ego na-agbachara gị afọ, ị nwere ego iji alụ ọrụ were ọjị. Ọ bụgoro na ngwurube nna gị na o nwere mmụọ na-ebilite ma ọ bụ na o nwere nwa ọkwa akwara akwa ma ọ bụ na o nwere nwaanyị bịara iji ede emegburu emewu ma ọ bụ ihe ọbụla ma ọ kwado na ngwurube nna gị na ebe emebiri akwari ọmụmụ ma ọ bụ ihe ọbụla. The power dị na ọjọji na Igo-ofo ọ dị omimi. Werekwa ọjị jee na ngwurube nna gị kpọkuo mmụọ niile na ngwuru, kpọkuo ike ọbụla na-ebi niile ma ọ bụ iwe ọbụla a na-ewe na ngwuru a n'isi gị nke metara gị nwa. Na ọjị ka iji wee bịa n'ihi na ahịa ka iwe dajụọ. Ha mee ebere na iwetara ha ọjị a
na ọjị a na ịma ahụ ya bụ ha jiri aka ha wa ha jiri aka ha kee ya debe na be nna gị. Ọ bụrụ na iwe were akwa, ana m agwa with the simple ways, enwere other ways esi eme, mana ihe ị nwere ike isi m na ị nwere ego ọjị, nwere ego akwa ya na ịma na nke gị ekpome. Ọ bụrụ ndị Nsụka so ọ bụrụ akwa a ka ị nwere, wee kwa akwa aze n'anyanwụ wee zie mmụọ nọ na be nna gị iwe, isechaa ya were ntu jee n'otu akụkụ gbupụọ ọnụ akwa anwa, tọnụ akwa upside down, saa ka mmiri akwa na-ehunye n'ala, ka iwe ọbụla a na-ewere gị ka ọ na-eze na akwa bụ ihe dị ndụ. Akwa ọkụkọ Igbo bụ ihe dị ndụ. Akwa ọkụkọ Igbo ka ị ga-achọ, ghọtara ya? Eji eze mmụọ iwe. E nwere so many things nwere ike ime n'ịga ọfọ. Ịmara na ị were ọjị n'obi tiwara etiwa na obi gwepịara egwepịa wee gọọ ọfọ. Ị maka na ịga ọfọ wee kpere akwụwago m ndị mmadụ anyị kwuo ịga ọfọ dịka asị. Agwa m ụlọ na ịga ọfọ nwere 4 cardinal points or departments dị na ịga ọfọ. Ọfọ a ndị be anyị na-agọbụ ori mgbe gburugburu before ndị ụka ọbịa abịa. Ọkwa the same thing ka ha bịa atụgharịa kpọọ ya prayer. And ifụkwara ọ the same format ndị Igbo ji emie ụka ka ndị ụka tụgharịkwara nke ha. Ọ dịzie ka ha nwere elesi ya egwu, mana ndị be anyị na-agụgbu ọfọ mgbe gburugburu. Gee ntị ma gee ntị nke ọma ka kpọpụta gị ụzọ, maka o nwere ike ọ bụrụ na ndị okenye na-aga ọfọ na iri ege ntị. Ibie okenye ọjị ọdụcha ka ndị mmụọ wee gee ntị ka o mere ha. O wee kene Chukwu okike nke pụrụ ime ihe niile, kene ndị egere na ndị mbụ ndị adịka nta na ndị buru anyị ụzọ tọ ntọ ana. Okpọwa ha afa kpọwa ha afa kpọwa ha afa okebe kenebe ha, kene ha na ahụ na kwere ka anyị dị ndụ, kenebe ha okenechaa ha, tụchaa ha afa. O nwere ike ịkpọwa ọra mmụọ dị iche iche, ndị anjelu nke Chukwu dị iche iche, ya praises. O mechaa ihe ọzọ ọ ga-eme bụ onyewa ndị egere na ndị mbụ na ndị anịka na sị ya na anyị akwụkwọ nwatakịrị na-asa ahụ n'afọ n'afọ na nwere nke anyị ma anyị mejọ dosi gbaalụ ihe ahụ forgiveness. O mechaa nke a dị testeji ọ ga-abanye bụ o wee yọba ayịyọ sido ihe ọma na-eme na be ndị ọzọ mee na be anyị. Ọ bụrụ ụmụ nwa dị ya na ka ọ na-agọrọ ọfọ, sịrị ụmụ nwa dị ya na ha ga na-ejeje na-abata abata na ihe ọma ga na-emere ha. O wee gọọ ọfọ sị na ụmụ nwaanyị anyị na ha ga na-atụrụ ime na-amụ ife ọma ga na-eme. Ndị na-achọ nwoke na ha ga-enwe nwoke, ndị na-achọ nwaanyị na ha ga-enwe nwaanyị, ndị na-achọ ihe akụ akụ ihe nwe na ha ga-enweta. Ọgụwa ọfọ niile, ihe niile dị ya n'obi dipendị na ọnọdụ anọ na ya. Ọ bụrụ ndị di na nwunye na-anụ di na nwunye, ọgụọrụ ha ọfọsị na agbamakwụkwọ ha gbaa taa gbagba nkwụ a n'oge na-etere anya wute nna most na ha ga-enwe ụmụ nwa dị ana. Ọgụwa ọfọ ife ọma, ọgọcha ọfọ anwa ọ banye na last stage, o wee jugbo ogu. Ị mara na ogu na ọfọ karịrị ihe niile. Ojugbo ogu ọ na-ajụ ka ndị ụka kpọrọ back to sender. Iji ogu ọ na-ajụ owe ikwubi okwu, obodo juwe ogu si onye si na akwụkwọ ya macha na mpama ya bara nke, onye si ya nwee onye anwụọ ka anyị ji akwụ ya, onye si na ihe ọma ya emere anyị ya were anasịrị mmiri. Ihe niile ọ na-ekwu bụ iji ogu and ọnya ka ndị ụka kpọrọ back to sender. Ya ka ihe afụcha ihe niile a ọ dịzie ụkọ ndị ụka ọbịa ọkarịrị ọdịnala gboo ọkpụtọrọ ọkpụ otu ndị si ebi ndụ. So ọ bụrụ anyị nwa ka a na-amụrụ, ọ bụrụ anyị nwa ka a na-amụrụ ọkpọrọ anyị amabụ usoro ekpere a, maka ọ na-abụ ekwu ekpere wee ego ọfụ. Ụfọdụ ndị mmadụ na-afụta ego ọfụ asị adọrata. Ọ bụrụ ya mana ọ na-eriri gị eri gị nwa ya esi eriri gị eri kpatara na ị mara aka ndị na-aka ekpe. You must create that time, oge nkwubi okwu, oge ego ọfọ, oge gị na mmụọ ji akparịta ụka. Ịgọcha ọfọ anyị bie ya n'ọgwụ etu anyị si wee kụ ya ka ọ ga-esi mee na ekwe ọfọ n'oshio eti ọfọ na na-asị ise itiri gị ọfọ. Ịmara ndị ụka na-eti ọfọ na ịmara ka mmadụ ga-atụ. The council of the year 425 AD, sorry, in the year 425 AD na council of Nicaea, France, ndị ụka mee digrii. Erukwa na council of Ephesus ha mee digrii wee sị na Mary nne nke Jesu bụ nne nke Chukwu, na onye ọbụla sịrị na Mary abụrụ nne nke Chukwu, let the person be anathema.
na Mary is the Theotokos, mother of God. Ndị ụka Rome na-etu ọfọ n'ala. Ikwu asị let the person be anathema. Ọfọ. Na ọ bụrụ na onye ihe kọrọ ihe ya gwuru ka onye abụrụ onye abụrụ ọnụ. Ịghọtara ya? Etu a ka o si wee dị. So ndị gboo ihe na-abụ ihe a mụtara n'Africa maka na ekwubi okwuchi okwu etinye ọfọ. Ije na last chapter, I think Revelation 22 or so. Last chapter of Liberation. Ị ga-afụ ebe ha tiri na onye ọbụla sị ka o wepụ n'akwụkwọ nke ndụ a ka ewepụ afọ ya n'ihe nketa ya. O nwere ka ya si kwudi okwu mana ogu ka ha tidoro. No, the last chapter of na Bible. Ije gụọ ya from beginning to end. Ya afụ ebe kwuru ya. Ihe na-achịkọwarụ gị bụ na ọ bụrụ ọta aka a jụwara ogu. So kere ihe batazie na ịma ama na ịgụ ọfọ sorry na iwepụta time for your spiritual exercise the very paramount na gị nwa succeed na ndụ a. Ikwubi okwu ọnụ ka Chukwu Okike ji wee kọọ ụwa and ike dị n'okwu ọnụ. N'ọrụ mmụọ bụ na ị na-alụ ihe i kwuru n'ọnụ ka mmụọ na-anụ maka na ị ga-eji ọnụ kwubie ihe ị chọrọ ka ọ na-eme. And ihe ọ bụla i kwubiri n'ọnụ n'oge ịga ọfọ, so shall it be. Ọ ga-abịa na mmezu. Mana the problem ị na-enwe ewuru iwe onye okwukwe nta. Ọgụnwa na-eji aka gị na-ehi ndị onwe gị. Ijiri aka gị na-akpọchi ụzọ, ji aka gị na-limiting yourself. Agwara m ọnụ na whatever that is imaginable is achievable. Unless iji aka gị limit onwe gị. Ihe ọ bụla i chere n'echiche. The power of mind. If you have strong conviction here, that ray bunobi can manifest. You can draw it by the willpower, the longing. But some makusi baka the power of longing. If you na longing, be very, very powerful. Ngwa say na go for you imagine you want to have a new car, you want to have a house. Keep on pondering about it. You can even have a picture of what your dream, sir. Maybe a car, maybe a house. Have it in picture. Keep it where you will be seeing it, day in, day out. Keep imagining it. Keep imagining seeing yourself in those houses or even those cars of your choice. Believe in me, those things will come to pass. It's the power of longing. Is the power of Igo-ofo. Igo-ofo is the bedrock of all of them. Spiritual exercise. But more than I go for Igo-ofo. No more than I have private devotion. Igo-ofo echefukwana. A bank at the pause for a while. Joya ezumezu. Habiko. Hatchery keri hachoroki me. And it works for me perfectly. A messiah bankete. It will make a bankete. It will equal a brugi. Yes. You give you a mere a quiet time. A bank that will call a brugi will kill on law. Practice today if God all wonders. Or one neighbor in our law, like more, I don't have not once in a while. But I'm law, law, or it will happen. However, he never carry him often go in trance. Only be get to no share not to obey. Like 5-10 minutes, or the casting will have them. Madam, I will make kind of noche. If the thing will come in pictures like video, it will not be long. It will just go straight to the point. And one woman to all your married. And the man a trance or they taka. Trans something where I go in a trans within days, weeks, or highest 1 month to man. And don't mention it on more because while saying no, here it goes to Obasia. Man, a problem being with yes, go on in the man again, yes. Problem being well, you know how to rant. What you are doing is not even prayer. A more that I got offer. He never ranting. After ranting, he just walk away. Now, case I got effective or formal. Maybe I talk with you to go for. Then a private devotion. It may say, "John Walker, listen to your inner being.
your intuition. By so doing, you develop activate the inner power, the intuition power. Then you will receive a message. Either get add this, or they move this, or Nando in a be adroma, get Osinka. Give me a way to or give me a way to also. While he want inspiration, you will be guided. Try this, you work like magic. Great time for great supplication. All he goes to would be there. Then, about the important of a great time for Igo-ofo, I can tell you. Yes. A lot of people are being confused today because of Iyi-uwa. What is Iyi-uwa? Iyi-uwa, quote of life. Is as a decision you took, maybe in your previous life, that are now tormenting you. Believe in me, it can be reversed with mere word of mouth. Yes. Ọtụtụ ndị mmadụ took the oath of life. Yes, it's very working. It entangles people. Yes, because decision and whatever you do in your previous earth life, what you did there can entangle you till this present earth life. Example, o nwere ndị bụ na ha asụchalụ nwa, ma ọ bụ na ha nụrụ di, nụcha di enwere ike di ha gbaa ha ose, di ha megbuo ha in one word or other, o wee ṅụọ iyi si na ọ bụrụkwa etu aka dị gbakwa ọkụ n'ụwa ya ọzọ, enweghị ihe ya ji dị eme. O nwere ike ikwu okwu na-eto ara echefukwara na ụdị okwu a okwu e kwuru na mwute, and echefukwara what we are doing it, the fate of life, the angels, ndị otu gị, they will be within it. This is the decision you have taken yourself. Maka na ike dị n'okwu ọnụ. Sorry. Echefukwara, we human beings, we are gods. I even have what do call recognize na we are small gods. Yes. Tomorrow, you live a worthy life, become an ancestor, a worthy ancestor at that matter. You are not able to go to the gods. It's to go at decision making. So okwu ikwuru n'ọnụ cannot just like that. Onye out of life. Onye a nwere ike si ndị gbakwa ọkụ n'ụwa ya ọzọ, nwe ihe ya ji dị eme. O nwere ike ọ bata n'ụwa nke a dị ya na-afịa ahụ, despite being nice person n'anya mmadụ. Ụfọdụ nwere ike ọ tara afụ sụcha ụmụ amara ya. Ibido n'ụwa ya na onwe ndị ọ na-eme. Ifu nwaanyị tara afụ sụcha ụmụ ya from A to Z, nwere nke na-eloti ya. O wee si n'ụwa ọzọ, onwere ihe a ji nwa eme nwa gbakwa ọkụ. Na ya tara afụ bụrụ mmiri, anwụ na-amụ ya, mmiri na-ezo na-amụ ya, ya were ezi ụmụ ya kama ofu elotara ya. O wee kwuo okwu na arịrị. O nwere ike ọ na-aya ahụ nwa ya jụrụ ese. Onye a wee kwuo okwu arịrị a. O nwere ike ọ bịa n'ụwa akị na ịmụta nwa abụrụ problem, maka na out of life ihe o kwuru n'ọnụ. O gwara ndị na-anọ n'ụwa mbụ a nwere ka ọ bụrụ na nwoke ka ọ bụ. O wee sị n'ụwa ọzọ ya na-abịa na ya abụ nwaanyị. Truly, a weave ya, I grant you that permission, because of what he asked, so shall he be given to you. Oh, yeah, but I don't want to do away about you, Afaha, more after you, Ham, or Wafo, you, if you know, originally, no okay, but I know there's no one cap, no one. If I ask how come, yes, all the very possible. It's your decision. That's why in human being, we human being, and there are freedom, free will. And whether you abuse the free will or you make good use of it is your own cup of tea. The animals that originated from the animistic, they have soul, they don't have spirit. So they don't have that opportunity of that free will. That free will we have marriage to every mother. You have marriage to every spirit. Makana mwadi anwang. Beluso. Now that human spirit fell in total, immature. Kage mafia, export from the book of life. That is the total damnation when they keep befell any human spirit. E wopa afia na akwụkwọ nke ndụ.
It no longer exists in the spiritual realm. But minus that, ihe ọbụna enwere otu many things cause ndị mmadụ ji wee ṅụọ ọtụtụ iyi in their previous earth life. Now, solution ndị mmadụ nwere maka ya, o nwere ọtụtụ ndị na-asị ka eje bọọ iyi ụwa. But I know every human spirit nwere one thing or the other. Eneghị anya o nwere ike onwe onye bụ na n'ụwa nke mbụ na nwaanyị akparịka ya ma ọ bụ na ihe ụfọdụ amara ya, o wee sị na ụwa ọzọ ya bịa na ya ga-anụ ụba nwaanyị. Ọ bịa na nke o nwere ihe imetachara ya, ọ ga-anụ nri ụba nwaanyị. Ịghọtara ya? Enwere so many things ndị mmadụ wee nwee teki iyi ụwa. Ọ ga na-akpa asị if na agwụ, mana ihe niile ga na-adance in that direction. Now, in solving the problem, o nwere ndị believe na a ga-eje bọọ iyi ụwa. Gịnị ka a na-abọta n'iyi ụwa? Ụfọdụ nwere ike je bọta mkpụrụ iyi, that is this stone a na-enweta na mmiri. Ụfọdụ nwere ike bọta cowries. Ụfọdụ nwere ike bọta mirror. Ụfọdụ nwere ike bọta so many things. Minor things. Somehow. Now, ụfọdụ na-ha bọta data iji ụwa ha nwa eje chọọ ite ma ọ bụ ọkụ ha ga-awụnye bido gbuwere ya anụ. Anyway, it's a lecture for another day. You can attract those beings ịkpọrọ mgbe anwa ị na-awụnye n'ọkụ ma ọ bụ na ị na-etinye ihe bido gbuwere ya anụ. Just know no mmụọ ka ị na-ehibe ọkaịma. Yes, maka iweta ha na stone okwute all these cowries and everything tinye bido gbuwere ya anụ, then ọ mmụọ ka ị na-ehibe ọkaịma. And mmụọ ọbụla nwere ike take on form there ọkaịma. Then, but if you ask me my own wish, mụọ Ogbuefi EZE-ANA Ugochi tubelu abụrụ m iyi ụwa and I don't interested. You know that? Yes, there was a time and I got maka ije bọọ iyi ụwa. But based on my spiritual strength, I now decree, and my God on the method that work for me. Decree that whatever that is the Iyi-uwa of the previous earth life, that today I'm superimposing them. You understand? Yes, because whatever, you get no one. Everybody can know the power of the spoken words. If you know you are a spirit, if you know you have the mandate and the power to recreate. You understand? To dominate. That is your mandate as a son of Africa. You were given mandate in Genesis. In Genesis 1:27. You are given mandate. You have been mandated to dominate, to rule, to procreate. Now, because you don't even know the power that is in you, you undermine those powers and be talking about Ije-Ezum, the previous earth life that might be even negative. What are you trying to do? To start nourishing it with strength and power again? Is it what you want to do? About Jabez. Everything concerning Jabez is for pain. Even about Jabez, for and pain. Even in the Buddha for Tashalafo, well, Bakawa Funi no tallow. We don't have more conceive where Buddha my pain no one bomb on one. Kai, Western and one I have pain. Jabez. Even about Jabez about Mano two bossy. Jabez where the awakening. We're talking about the power in him that he can override, superimpose whatever that is written, and whatever that is destined, and whatever that is even you. Where's it today?
because of the awakening at the Gonimia. Or could be Oxiba where you on a door. One of the doors in Ma. You who don't even Andrea. Kebe Zokuna, Jabez, Yeni now or your Agrantria. Man, I don't want to work in on. For the Abassimes and I'm about half you. What are you looking about here? You are the driver in this present life. You have this channel. Recreate what you want. You are still entangling yourself with the previous thing you have done in the dark era, where you are not even ignorant. What you know today, do you know it that time? Yes, it might exist that time, but you did not even know who you are. But things are changing, and you have already known the power that is in you, the power that is embedded in you. That, believe in me, you can change it. You can recreate by recreating your mindset. You can recreate your mindset by repositioning your mindset and be positive. Anything negativity is not me. You understand? Anything negativity is not me. For me, I believe that whatever I set my goals, whatever I set, if this is my wish, must come to pass. There is no two ways about that. You understand? Yeah? You understand? Before now, I proclaim and decree that this month of May be a month of great thing happening in my life. And they must come to pass. Mark my word, from now till end of this month. End of this month is coming maybe around Tuesday, right? Yes. But for me, I have set my goals. And once I set my goals, no going back. I've set my goals that tell myself that from now till 31st of this month, that something new, something remarkable must happen in my life. And it will be great. That my heart desire must be achieved. That is my set goals. And I work towards that set goals. And believe in me, it must happen. But your problem is that your conviction is even shivering. You don't even know what you want in life. You cannot make a degree and stand by it. Let me tell you one story that happened in ancient time. Shadrach, Meshach, and Abednego. Shadrach, Meshach, and Abednego were say, "Obugori na chinke ha na-efe." Abrazopta ha n'ime ọkụ. That their belief and conviction will never shiver. If you see conviction, you see the conviction that move mountain. You see it? Yes. That's the kind of conviction that turn around whatever that is Iyi-uwa. Ogbuefi EZE-ANA Ugochi is not interested in negative Iyi-uwa. I'm not interested in even assuming it. If you have gone and assume your own, I wish you good luck. But for me, believe in me, if I'm the one that is guiding you, you don't need it. What you need is do the needful. Yes. Recreate. Proclaim positivity. If proclaim positivity and decree the new order, use it to impose whatever that is negative in you. So you don't need entangling yourself with whatever old lie of life you took when you are ignorant of how things work. So problem you are facing today is you. You can call me master of productivity, yes. You understand? I proclaim positivity. Anything that negative or darkness is not me. And once I decree it, so shall it be. So what I can tell you today is, whatever that is your Iyi-uwa, believe in me, you can impose it. Once you start turn a new life, a new beginning, and a new lifestyle filled with positivity, believe in me, whatever that is your negative energy surrounding you will be abolished. Now, friends and well-wishers, all human spirits under the influence of my voice.
n'aha Chukwu okike nke pụrụ ime ihe niile dịka onye nchụaja ekwubie m okwu n'isi mmadụ niile, friends and well wishers, ebe ọbụla onye ọbụla nọ under this voice and the person is totally convinced na ozi mgbasa taa, ekwubie m okwu na ihe ọbụla bụ negative energy or negative Iyi-uwa that is hindering them from achieving the great position and reclaiming success and favor. Let every darkness, every negative energy vanish. N'aha Chukwu okike nke pụrụ ime ihe niile, onye ike niile si n'aka ya bịa. I decree that distance is never a barrier. Onye ọ nọ n'oru, ọ nọ n'Igbo, ebe ọ bụla onye nwa nọ under the sun, ebe ọ bụla onye nwa nọ ebe ikuku ya eru, let every negativity and the negative Iyi-uwa vanish. N'aha Chukwu okike nke pụrụ ime ihe niile, I superimpose it with positivity. Mbunienu ịpụta ihe na taa na whatever that is their works of their hands must be prosperous. Na ihe ọbụla ha lere aka ụbọchị taa na Chidimma ga-ebido dịba n'aha Chukwu okike nke pụrụ ime ihe niile. Ọ ihe a ngọrọ ka ngọrọ na nkwọ abụ na nkwọ, gọọ na eke abụ na eke, gọọ na ori abụ na orie, gọọ na afọ abụ na afọ, n'aha Chukwu okike nke pụrụ ime ihe niile. Na-ekwe ọfọ n'oshi ise. Aka bụkwa onye nke gị Ogbuefi EZE-ANA Ugochi tubelu oraifite. Inwe ajụjụ na nkụzi a nkụzi taa, send alụ message na WhatsApp, ma ọ bụ na ịchọ ka agbara ha family emi ma ọ lụọ ọrụ mmụọ dị iche iche, send alụ message na WhatsApp 08057837672. Ọ bụkwa na ịchọ ka ị nweta nkụzi niile m na-akụzi na YouTube kwa ụbọchị, ije na my YouTube channel, enwere m over 500 and something videos, lectures I've done so far. Ije ebe anwa watch nkụzi ndị ọzọ nkụzigoro so far, your life will never be the same. I can assure you that. In the next video, tụsara ya ndị ya dị ụnụ. Ogbuefi EZE-ANA Ugochi tubelu oraifite bụ my YouTube channel, Facebook Ugochi tubelu oraifite. Ya gazienụ n'ọfọ.